Biko, isiokwu anyị n'ụbọchị nke taa bụ secret. Ihe mebiri secret n'ala Igbo wụ confession. Omenala Igbo sị na ọ wụ iberibe iwere ihe i mere onye ọzọ na-aga akọrọ onye ọzọ ka ọ gbaghara gị. Iwere ihe i mere mmadụ na-aga akọrọ ya ọzọ na-arịọ ya ka ọ gbaghara gị, na ọ wụ iberibe. Ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo, conscience, were conscience gị ebe ahụ Chineke bi n'ime mmadụ, conscience gị, ka ikwu okwu secret. A sị m na ihe mebiri secret n'ala Igbo, ị bụrụ onye Igbo, ebe ụgha si bata so n'ala Igbo wụla olili. Mgbe ahụ na-eme ajọ mmadụ nwụọ, edere ya rest in peace. Onye ndị obodo makwara onye agwọrọ isi na ọ na-efu egbe ebie poster ga ahụ ya zuo ike na ndụ kwa. Ị bụrụ onye Igbo, Chineke ekpekwala ka ị ga ịgba afọ, ka ị ga ịgba afa sị gị na ọ wụ ụtụrụ na-enye gị nsogbu, onye dibịa ga-ekwa. Ọ ka mma ka ọ bụrụ ụchụ nke i ji aka gị mete ebe a, ọ na-adịtụ mfe, mana nke ị metere n'ụwa nke mbụ gị ji lụ ụwa, ọ ya ga-eme ọ ga-eji dị mkpa ị ga-ebi ezi ndụ, maka na o nwere ihe ị ga-awụ imeta n'ụwa nke a, ịpụta ụwa ọzọ gị buru ahụhụ ị metere n'ụwa nke mbụ batatụgodi ya, ọ tawagodi ya. Ị bụrụ onye Igbo kwetere na a na-alọkwa n'ụwa alọ, ọ ga-adị mkpa na ị ga-ebiko mata onye lọrọ ụwa ya. Ojiọfọ na-ekwu. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m Igbo. Secret n'ebe m si bịa ụwa, onye ọbụla na-enweghị secret anaghị ekpo ya ụlọ. Enweghị ike iwe mmadụ ọbụla na-enweghị secret nye a top police officer. Ala eme ya eme na ebe m si bịa. Anyị ka na-ekeep secret, anaghị agwa ya nwaanyị, onye ara agaghị ịgwa gị ya. Ihe m ji bịa ụwa wụ ka mmadụ lere anyị dịka ndị Igbo gawa. Ọwa anyị nwa bụ ndị Igbo bịara izi mmadụ otu Chineke dị. Ihe bịakwara ịgwa ụwa wụla chi wụ chi nke udo, ka udo dị n'ụwa. Nwa bekee ya ịkwụla azụ na-eti na Chineke bụ chi nke usu niile nke ndị agha ka agbakasịwa. Ihe bịakwara n'ịrụ n'ụwa, anyị ga-esi n'ụlọ mara mma pụọla ama. Ekelere m Igbo nwe eze, ekelere m ndị nze mmụọ nzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo bụrụ Igbo ka ala akwanyere anyị ugwu, ka anyị hapụ ịdị ka ọnụ ndị ahụ ụwa kọrọ anyị, ka anyị wee rie ụtọ ndụ n'ụbọchị ndụ anyị, ka ụmụ anyị wee cheta anyị, ṅụrịa, too Chineke maka ọlụ anyị lụrụ n'ụwa, ka ọ wadịrị Igbo la mma. Mụta mkpesi ekeep secret mma mma.